Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, abalị 7 n'ime ọnwa Juun afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra etiela obeu banyere otu ndị agha Naịjirịa si na-eli ogbunigwe n'akụkụ dị iche iche na mba South East. Otu a sịrị na nzọpụ njem a bụ nnọọ atụmatụ ọchịchị etiti ịchụso atụmatụ ya igbu ndị Biafra n'igwe ma bụkwa ndị otu IPOB na otu nchekwa ha bụ Eastern Security Network ESN ebubo a. N'otu ozi o zipụrụ n'ụbọchị Sọnde, ọnụ na-ekwuchitere otu a bụ Emma Powerful sịrị na kama ọchịchị etiti ga-akpọku otu ahụ ka ha bịa na mkparịta ụka, ọ gaala n'ihu wee na-enubata ndị agha, ndị imigreshọn, ndị DSS nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ n'igwe na mpaghara South East. Ọ sịrị na ndị ọrụ nchekwa bụ ndị bu egbe nakwa ogbunigwe wee na-eli ya n'akụkụ dị iche iche na mpaghara South East. O mere ka amatasio na ndị agha Naịjirịa jupụtara na ndị otu Boko Haram na ISWAP bụkwa ndị na-eji ogbunigwe a wee na-emejupụta agụrụ ha ịkwafu ọbara ndị aka ha dị ọcha. O mere ka amatasio na ọchịchị etiti na-atụ atụmatụ itechu aha otu IPOB na ESN bụkwa ndị bịara webata ntọ mmadụ na mpaghara South East site n'aka ndị ọrụ nchekwa ya dịka otu ụzọ ha ji enweta ego na nzuzo, bụrụkwa nke bịara bụrụ ha nsogbu ugbu a. Ọbụladị dịka a gbara ama site na ntọrọ ahụ a tọrọ nnukwu onye isi ụlọụka Methodist bụ His Eminence Rasio na ndị agha bụ nnọọ ndị na-akpa nkata ha na ndị Fulani na-achị nnama wee na-atọrọ ndị mmadụ n'okporo ụzọ etiti. Otu akpọkwasịrị Coalition of South East Youth Leaders bụ COSEYL n'aha mkpuchi K akatọọla mwakpo ahụ a wakporo ụlọụka St. Francis Catholic Church nke dị na Owo na steeti Ondo, bụkwa nke gburu opekampe 10 mmadụ ebe ọnụọgụgụ ndị lara mmụọ ka na-arịkwa elu ma tinyekwa imirikiti imi ndị ọzọ n'ihe mmerụ ahụ. Cheta na ndị ọkpa egbe bụ ndị a na-enyo enyo na ha bụ ndị ọchịnnama wakporo ụlọụka ahụ n'ụbọchị Sọnde wee gbuo imirikiti imi ndị bịara ofufe nrọ ma merụọ ndị ọzọ ahụ. N'okwu ya bụ nke ha kwupụtara site n'ọnụ onye isi otu a bụ Goodluck Ibem, ha boro ebubo sio na ndị a na-enyo enyo na ha bụ ndị Fulani na-achị nnama bụ ndị wakporo ụlọụka ahụ ekwupụtala agha nye ndị bi na mpaghara ndịda. N'ozi a o zipụrụ, ọ sịrị na mwakpo a wakporo ndị bịara ofufe abụghị naanị megide steeti Ondo kama ọ bụ agha ebusoro ndị ụka Kraịst nakwa mpaghara ndịda Naịjirịa n'ozuzu oke. Ọ sị na ọ bụ ihe doro ha anya na ha maara ihe mere ndị Fulani a ọbara na-agụ agụrụ ji họrọ steeti Ondo dịka ebe ha ga-ebuso agha ha bụ n'ihi na ọnọdụ gọvanọ steeti ahụ bụkwa onye guzogidere arụ wee kwụrụkwa na ịgbasoro ụkpụrụ iwu n'imejupụta iwu o tinyere megide ịchị nnama akpagharị. Ha gara n'ihu kwupụtasio na nke a bụ nnọọ atụmatụ ndị Fulani ịgbasa ngalaba ha wee kuchisie mpaghara dị iche iche ma gbasakwa okpukperechi alakụba n'obodo niile, na ndị aka ha nọ n'ime nke a ji nke a dịka otu atụmatụ n'igbuchapụ ndị bi na mpaghara ndịda na atụmatụ ha ịnapụ ha ala nna ha. Ya mere otu a kpọrọ oku ka gọọmenti kwulie ma zọnyụọ dịka ọkụ atụmatụ ndị omekome a ma hụkwa na anwụchiri ndị niile aka ha dị n'ime ya ma nyekwa ha ntaramahụhụ. Ọ gara n'ihu kpọọ oku ka e nwee nzukọ ọdụrụkọ nke ndị aka na-achị steeti niile dị na ndịda iji hụ na ha tinyegasịrị n'ọrụ ụkpụrụ nchekwa ndị niile bi na mpaghara ndịda. Ebelebe gburu n'ime obodo Obinze dị n'ọchịchị kansụl Owerri West na steeti Imo dịka ha nọ n'iru uju ugbu a, ebe ezinụlọ mmadụ 12 bụzi ndị nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma, ebe mmadụ 5 n'ime mmadụ 12 a alaala mmụọ. Mmadụ 7 ndị ọzọ bụkwa ndị nọ ugbu a n'ụlọ ọgwụ ebe a na-azọ ndụ ha. Otu onye si n'ime obodo a bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na ndị nke a metụtara ka e buru gawa n'ụlọ ọgwụ General Hospital dị n'Ụmụgụma nke dị n'ọchịchị kansụl Owerri West. N'isi ụtụtụ tata ka ahụtara mmadụ 5 lara mmụọ, ebe ọnụọgụgụ a bụ nke a na-apụghị ịkọwali, ebe ndị dibịa bekee ka na-eleba anya nyere ndị nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Ọ sịrị na ihe kpatara nke a bụ na otu n'ime ha gara bubata agbara, bụkwa nke o bubatara n'ime obodo Obokwa Obinze
n'ihi esemokwu ala nke ezinụlọ a na-agabiga n'ime ya. Ka o sila dị, ọ sị na agbara abịara tụgharịa wee gbuo onye bubatara ya nụ ma gakwa n'ihu buso ezinụlọ ahụ agha. Ọ sịrị na ndị a bụ ndị nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma ka e buru mmadụ abụọ n'ime ha gawa n'ụlọ ụka Cherubim, bụkwa ebe a nọrọ were ekpere zọọ ndụ ha. Ka o sila dị, nwoke a na-ekwu okwu ya bụ Kingsley Oguzie tinyere otu ejima, otu nwatakịrị gbara afọ 2, otu nwatakịrị nwaanyị gbara afọ 12 nakwa otu onye ekenye ọzọ bụkwa ndị ekwupụtara dịka ndị lara mmụọ. Ndị tụpinyere anya azụ a sịrị na nwunye nwoke a bụkwa onye nọ n'ụlọ ọgwụ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Oguzie bụ onye a sị na ọ bụ onye ya na onye ji ọkọlọtọ otu pati PDP azọkwa sineti na mpaghara Owerri zone bụ Uche Onyeagọcha na-emekọrịta ihe, bụ onye nwụrụ na njinji a jirinụ. Ka o sila dị, ndị obodo akọwala ọnwụ a dịka ọgbarigbogharị wee sio na nke a bụ nnọọ ahụbeghị mbụ ya na mpaghara ahụ. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ka ịbụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ọkaiwu na-ekpechite ọnụ ndị otu Indigenous People of Biafra bụ Ifeanyị Ejiofor ekwuolesio na Odoziakụ Ụkamaka Ejezie bụ onye a maara dịka Mama Biafra bụ nwaanyị gbara 18 bụ onye akpọchibidoro n'ụlọ mkpọchi DSS na ugbu a na-enwe ọrịa obi nakwa nsogbu nke ume. Ejiofor mere ka amata nke a n'otu ozi o zipụrụ n'ụbọchị taata bụ Tuesday wee sio na ha chọpụtara nke a mgbe ha gara njem nleta Kanụ n'ụlọ mkpọchi DSS dị n'Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde, dịka ọ kpọkuru otu mba ụwa ka ha rụgide ọchịchị etiti ka ọ hapụ nwaanyị a gbara 18 bụ onye a nwụchiri n'oge ọ bịara ikpe Kanụ n'abalị 18 nke ọnwa Mee afọ 2022, dịka onye isi otu IPOB sịrị na Odoziakụ Ejezie nọrịsị dịka nne ya kemgbe nne na nna ya lara mmụọ n'afọ 2020. Ọ sịrị na a gwara ha na nwaanyị a na-enwe ọrịa obi nakwa nsogbu nke ume. Ka o sila dị, Ejiofor sịrị na Kanụ jikwara ohere ahụ kasie ezinụlọ onye enyemaka ya lara mmụọ bụ Samuel Ụzọ Okoro obi dịka ọ nwụrụ dịka o ruru otu afọ gara aga ọ nwụrụ. Ejiofor sịrị na Kanụ gosiri mwute ya n'ọchụ ahụ e gburu n'ụlọ ụka St. Francis Catholic Church dị na Owo na steeti Ondo, bụ ebe e gburu 10 mmadụ n'ụbọchị Sọnde. O toro ndị ntorobịa maka mbọ ha na-agba atụmadị ịhụ na akpachiri ndị omekome bụ ndị na-akpa arụ n'ala Igbo, wee gwa ha na atụmatụ ka ha jide nke ha ji na atụmatụ ha ichekwa ala nna ha. Ejiofor sịrị na onye ndu IPOB dọrọ ndị mbịarambịa aka na ntị bụ ndị nọ n'ime ọhịa wee na-atọrọ ndị mmadụ ma na-egbu ha bụ ndị na-enweghị ike ịkwụla ego mgbapụta ha ka ha siri n'ala Igbo. Ngalaba ndị ntorobịa na otu ọhaneze ndị Igbo Worldwide bụ OYC akọwala ya dịka ihe na-adabaghị adaba bụ mwakpo ahụ nke e mere n'ụlọ ụka Katọlik dị n'Owo na steeti Ondo. OYC kọwara mwakpo ahụ dịka nnọọ ihe na-akpasu iwe, bụrụkwa nke jọkarị udele na njọ, n'otu ozi nke o zipụrụ ndị nta akụkọ site n'aka onye isi ha bụ Maazị Okwu Nnabuike. O kwupụrụ nke a n'ụbọchị Mọnde dịka ọ sịrị na nke a akọwala na okwu ahụ nke nnukwu onye isi ụlọ ụka Methodist bụ His Eminence Samuel Uche Kalu kwuru bụ nnọọ eziokwu. Nnukwu onye isi ụlọ ụka Methodist nọrọ n'oge ndị ntọ mmadụ tọhapụrụ ya wee kwuo sị na ndị atọrọ ya bụ nnọọ ndị kwupụtara na ha akụchiela mpaghara ndịda Naijiria ebe ha na-eche naanị ka enye ha ihe ngosi ka ha malite igbu ọchụ. Okwu sịrị na igbu ọchụ ahụ egburu n'Owo emeela ka ewu na ọkụkọ mara ihe ahụ nnukwu onye ụkọchukwu ahụ na-ekwu na ọ bụ nnọọ nke bụ eziokwu. Ọ sị na nke a akọwala na ndị niile bụ ndị nọ na mpaghara ndịda bụzi ndị akụchirila ugbu a, bụkwa site n'aka ndị Fulani, bụkwa ndị na-achọ ịkpali agha okpukperechi. Ọ sị na agha a ebusoro ndị aka ha dị ọcha bụ ndị bịara ofufe nrọ na-abịa n'oge a na-agba ndị mmadụ ọkụ n'ihi na ha na-ekwutọ aha onye amụma Mohammed. Ka o sila dị, ọ sị na ndụ enwezikwa ihe eji ya kpọrọ n'okpuru ọchịchị nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress nọ n'isi ya n'obodo Naijiria. Ka o sila dị, ọ sị na nke a ezuola, ya mere ọ kpọkuru onye ọbụla ka ha ji aka chekwaa onwe ha, wee kpọkuo otu jikọtara ndị ụka Kraịst
na Naịjirịa bụ CAN ka ha kpọkọta ụlọ ụka niile wee tinyegasịa ụkpụrụ nchekwa, ma ha atụkwala anya na ndị ọrụ nchekwa ga-eme ihe ọbụla iji wee chekwaa ha, ebe ọ bụkwa na a na-ebo ha ebubo na ha na-aganye aka na mpụ na aghụghọ a. Ọ dọrọ ndị na-aganye aka na arụ a aka na ntị ka ha mara na ndị mmadụ gbara nkịtị abụghị na ha bụ ndị na-amaghị ihe, wee sị na mwakpo ọzọ a ga-eme ndị mmadụ na ha ga-emegwara. Ya mere ọ sị n'ihi na ha agaghị akwụsịli ndị ntorobịa mgbe ha ga-eji iwe wee zọchie imegwara arụ a na-akpa megide ha. Igbo ndị nwe mmadụ, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ka emesịanụ.